ndebe anyị obidogon anyị na-ekene n'ụtụ a wee na-asị n'ụbọchị nke taata bụ eke kpata ata bụ eke anyị bụ Igbo na-agụ eke na orie na afọ na nkwọ anyị si ụbọchị taata Chineke bịa kwụrụ aka ụtụ eke kụrụwa bịa kwụrụ aka Chukwuka abịa ma bịa kwụrụ aka Chukwu na-enye ndụ bịa kwụrụ aka ụbọchị taata bụ eke bịa kwụrụ aka orie kwụrụ aka afọ kwụrụ aka anyị na ụbọ na anọ bịa nụkwụrụ aka eke na orie na afọ na nkwọ ka Igbo na-agụ ala ihe ala nzodoro ụkwụ bịa kwụrụ aka ala awa ala nzodoro ụkwụ bịa kwụrụ aka ala nne m ogwu bịa nụkwụrụ aka ala ihe ala kwụrụ aka ebe nzodoro ụkwụ ekwute atabụ na ala ihe ala ihe ọma ka anyị kwụ n'enu ya anyị tụ ihe ọma mere na anyị ala Igbo bịa kwụrụ aka Igbo gburugburu bịa nụkwụrụ aka ala Igbo bịa nụkwụrụ aka na ọ na-aba agụpụ ụzọ agụpụ na ara agụpụ ụzọ na akwụrụ asị m ihe ọma mere ihe ọma mere na nwoke ihe ọma mere na nwaanyị onye anabara na ndụ ya na onye ya n'afọ n'ụbọchị nke taata na okwu anyị erikekwe mana okwu anyị adị ụbara mana ofu ihe mma bụ na ọmana ya ga-etigbu osisi egbokwe na egbo obi adịrọ m mma ma o nwere ike obi adịghị mma maka na ọ na-abụ onye o ji emebe na-abụ onye ọ na-emerọ o mee heu ịnụkwa ka o siri mee ọzọ ọ na-ebe eburu ozu nwa onye ọzọ ọ dịka ebu ukwu nkụ o meruo oghe arụ iwe manụ ọ na-eme eme mana ọ bụrụ na o mere oghe arụ ya manụ ọ na-eme mana ndị emere emere na gịnị ndị o mere amarala ndị o mere emere gịnị sikibu enyi nwoke so na onye o mere amara na gịnị amarakwala ihe eji wee na-eti mkpu a bụ maka mkpakpa na-akpa n'Imo Chukwu okike abịa ma ihe na-arịọ na mkpu na-etu n'ụbọchị nke taata bụ maka ndị niile agbara ngwa afịafa ọkụ n'ala Imo ndị Imo ofu okwu chọrọ ịgwa ụnụ bụ na Goliat a nọ na be unu bụ na o nwere onye nwere ọnụ okwu mere na unu nche nwere ọnụ okwu Goliat a nọ n'ala Imo o wee bụ na onye nwere ọnụ okwu onwe onye nwere ike ikwu okwu hai o mere gara mmadụ mekata ihe mmadụ asị hai mba ihe nke ahụ nkwara ka ọ dị nna ifrọfọ ọ bụgodị na ọ bụrụ ife ka m mee maka na ihe ụmụnne m ọ bụgodị na ọ bụrụ ife ka m mee maka na ihe siri ike n'obodo a bụ Naijiria ọ bụgodị na ọ bụrụ ife ka m mee maka ụmụ anyị amụta ọ bụgodị na emela ife ọbụla ka emee maka ikwu na ibe ọ bụgodị na emela ife ọbụla ime maka ụmụaka mụrụ ọfọ ime maka ndị na-enekwa ndị ọya ime maka ndị ọya anọ n'ụlọ ime maka ndị dị ime ime maka ọganiru ụmụ anyị ime maka ọganiru obodo Igbo ihe ndị a niile ka mmadụ ọbụla kwesịrị ibu ụzọ gbakọcha nke ọma ibekata ime nna ọ na-abụrọ maka nnọọ ụmụaka ọ na-abụrọ maka ụmụ nwaanyị dị ime ma ndị nọ n'ọya ihe eji ekwu okwu a bụ maka mkpamkpa ndị Imo na-akpazi nke ikpeazụ a ọkụ niile agbara n'Imo ọreje ebe a kpọrọ afịa n'Imo steeti eke ụtụtụ maketi wee jee n'afịa obodo jiri biri ahịa tọrọ ọgụ maka na ahịa ahụ a na-akpọ eke ụtụtụ maketi ya bụrụ taa ka o bido na ahịa ahụ atọrọ ọgụ ahịa ahụ atọrọ ndị jere gbuo ya ọkụ na ahịa ahụ ebido dịba taa ahịa ahụ abụghị ihe dịbara taa mana maka iyi na mmadụ na-achọ nke onwe ya ọdịmma nke onwe ya naanị onye na-achọ ọdịmma obodo ya na-achọ ka imefunarị n'obodo ya onye na-achọ ọdịmma obodo ya na-achọ ka emegide ndị obodo ya onye na-achọ ọdịmma obodo ya enwee mgbe a na-eme ọdịmma obodo nwaanyị were ya awụsa onye na-achọ ọdịmma obodo ya a na-eje obodo ahụ na-achọ ọdịmma ya ị na-emegide obodo ahụ ọkụ niile ahụ agbalụ n'afịa ebe niile ahụ agbara ọkụ ahụ afịa ahụ agbara ọkụ ya nwa bụ eke ụtụtụ ahụ ji sugo ya ọkụ ihe na-ekwukwe bụ na onye na-achọ mma obodo a na-eje ebibi obodo a na-achọ mma gịnị ka a ga-agwadị ndị ọkụ gbara n'afịa a na-ekwuro maka ihe otu onye were ebibi imirikiti ihe niile a na-ekwuro maka otu onye na-achọ ịna n'iyi kwuro maka edebe ndị bara uru n'ụsọ ga-enwetagodo onye a na-achọ ịna n'iyi eme ya ọ bụrụ mmadụ ọ bụkwa na ijekwa na akwụkwọ nsọ ahụ wetara anyị abịakwa ji emegide anyị efukwa na Chukwu na onwe ya na Jizọs a na-ekwukwa okwu ya bụ onye ncheka nche atụrụ na-ekwuro maka ofu atụrụ ya olibe igwe atụrụ ndị ọzọ ofu ebe o kwuro maka ofu atụrụ debe igwe atụrụ ndị ọzọ jee nwuchegoro ofu atụrụ a na-efu efu gịnị ka anyị nwabụ ndị Igbo ga-eji wee nọrọ onwe onye na-ekwu okwu onye ọbụla nọ na-ekwu egbuo gị ihe dị ndụ nobody is talking ma ọ bụrụ ndị oyibo onwe onye na-ekwu okwu ikwu obodo agbofusigwonu ọ bụ na igwe ọ bụ ndị gọvanọ si na-etinye na gọvanọ ahụ etinye igwe ndị obodo
gọọmenti ahụ etinye igwe ndị obodo. Ọ bụ na ịgụọ Baịbụl ị ga-afụ ebe Baịbụl gwa gị na ị ga-asọpụrụ ndị ahụ bụ ndị eze na nze na ọzọ obodo ya, ndị igwe obodo so na ndị a na-asọpụrụ. Na ọ bụrụ gọọmenti na-eti, ọ bụrụ gọvanọ na-etinye igwe obodo. Gọvanọ enwere otu mkpụrụ ọtọriti o nwere itinye igwe ndị obodo, mana mgbe ahụ anyị ji wee na-agbanwe ihe anyị nwelu, anyị na-agbanwe ihe anyị nwelu ka gọvanọ ji eji aka etinye, ha na-azụ ya azọ, i werezie nye onye ịlaikiri n'obodo ahụ, inye igwe obodo, ọ na-emezi